Ndewonu ndị be anyị daalụ. Nwanne anyị nwaanyị bịa n'anya mmiri wee bela akwa tili mkpu bịa daalụ m si m biko mụ bịa yọkwa ya ba na ọya nwoke si obodo oyibo chọọ ịnụ ya na ụgbọ adịkwa na ọlụ akụkwa na ofukwe na ọnwụkwa nsi ọgịnị ọ sị na ọ na-agbazi ụkwụ n'ala na-emezi ka ọ na-aṅarị azụ nsi ọgịnị mezi na ọ na-agba ụkwụ n'ala na-emezi ka ọ na-echigha azụ o wee sị na ọya nwoke bịa wee fụ ya a na-akwadozi ịnụ ya fụzi anya wee tie mkpu ya na onwe tikwe mkpu wee n'anya o wee bụrụ na odinegie ugboro ito ka o dinelie wee nye ya ọrụ ọ si na ọrụ ọ na-alụ kịta na ọ bụ nyanwa dinelie wee nye ya bụ ọrụ okwu wee gwu odinezipụ ọzọ ka o nyechezilie ya bụ ọrụ o wee fụ nwanne anyị nwoke na online wee na-achat ọ n'obodo oyibo so ọ na-atazia ka ọ nụzi anya o wee fụzie ihe ọ na-afụ ọya nwoke ahụ wee kọọlụ ya si ya na ụdị na-egokwe na onye ya na-achọ ịnụ nke o wee tie mkpu wee bịa jụbịa anya o wee si na ọ bụ eziokwu na ihe mee o ji wee dị na enye ya biko gbaghara nke nwoke na-agbazi ụkwụ n'ala ndị ọ si na ọrụ niile ọ na-achọ mmadụ asị ka edi na-enye ọjụ mmadụ asị ka edi na-enye ọjụ ihe a ka o melide ọ na-atazi afụfụ ya ịmagojule eze na-ekpe ekwele ma mmafe arụ adịrị ya ụmụ nwanne ya ejere akwụkwọ o wee sikwanụ ọ bụrụ obele ihe na-eme o wee sị na nke nwoke ahụ abịa wee si ya na odi na-ego nwunye onye ị na-achọ ịnụ nka so ọkwana ya bụ na ọ gabazie azụ o wee jụọ onye o wee kwete wee sị na ọkwanụ mgbe ọ na-achọ ọrụ ọ chọkata ọrụ o jere ọfisi niile ebe ọ pụtara asị anya weta ka eke ebe pụtara asị anya weta ka eke andị ọ bụ nwa Chineke o wee rụrụ ntutu taa wee sị na ọma mmelite ụdị ihe ahụ na ndụ ya kama ka ọ ghara inwe ọrụ na o jụkata agụụ wee kpọbafe ike nkụ nya na befa fe nwee dị enwe wee bụrụ na oke kpụrụ nya bụ ogbenye ọnụ ntụ so o meketa ihe ọ na-ekpekweli chukwu ọrụ ekwere abịa so wee jee nke a o wee kwekwe nkwa wee si ya mana na ọ ga-eweta ka eke nka n'ọlụ mana ị ga-eweta ka eke ọ bụrụ na ị wetara ka eke na n'ọlụ for you si o wee neketa anya o wee jee na họteelụ ọ si nọ na họteelụ kafa ji ihe ahụ nje na-abụ so ejechezie o wee nyekwu ya ọrụ wee nyezie nye invitation letter ahụ si ya na onwetego ọrụ o wee nweta ọrụ ịma na ndị anụnwa na-anọ na teno ọnọkata 4 years gwunu tenofa agwụgonu ọ pụzia mana nyanwa nọ permanent na-alụkwa ọrụ so ọ chọba ndị di ekwere abịa ọ chọkata dị wee bata online ọ batazi online wee na-ese foto na-etinye kwupụta nnọọ na-eme vidio na-etinye na-eme nnọọ ihe mara mma ya na onwe ya makwara mma so o wee nwee nwanne anyị nwoke n'obodo oyibo o tegokwa ọpụrụ andị o tego aka ọpụrụ ọ natabere ndị ofuru onye ọ ga-anụ so unu amagonu ka ije ụmụ nwoke si adị Mongo Park Johnny o wee si na nke nwoke wee si na ọ pụọ ije mgbe ọ dị n'ụmụaka onwere papa onwere mama obido gaba ndị niile agbata obi nwere ego ọ na-ayọ fafa nyili aka fa n'obodo oyibo nwere onye ọbụla eme enyi igno ọ yọkata mgbe papi ya nọ ndụ ọnya bụ onye papi ya nọ ndụ ịmara ihe Chukwu mere gị so papi ya nọzi mama ya nọzi ndị agbata obi fa niile na-eme ọfụma ma ndị n'obodo oyibo ndị na Amerịka ndị na-ebe niile onwere onye ekwere enyeli aka o jiri aka ya pụọ hozụlụba ọ sị na otego ọ n'obodo oyibo ọ natara ozi andị otego aka tele ọkpa ndị niile ya na ya ma ọ dị sure na fa ga-anụchagodi ndị ọ chọrọ ịbịa siva antifa ya chọrọ ya nwaanyị maọbụ ndị ụmụ ya chọrọ ya nwaanyị o wee chọta online ọ chọtazi online ahụ ya na ya wee na-achatzi ihe afa na-achat
chat lidezi o wee klik o wee natazia osi anya bịa zutekwu o bịa zutie osi anya bịa befa o bịa befa nya ya soro nata asi onye mabugo before maka o tego fa chat ba online osi na fa chat ihe dịka 1 year o wee natazia so natazia wee si anya bịa chelie na Lagos ka nya ya soro natazia nya ya wee soro wee natazia ka fa natazi oya nwoke childhood friend ya wee fụzi anya wee ne udi anya one wee ne nke nwaanya wee shock wee nọ nwayọ onwezi ka o si n'ụlọ onwezi ka fa si na-emezi na-eme ka na-agba egbe anya nke nwoke wee si kedu ihe na-eme what is going on here ka unu ga-emekwe ka mmata ihe na-aga here so instead fa ga-asị ya n'onwere nke nwoke nke ọzọ atụrụ ịchọkọ kpọrọ ya gaa n'akụkụ wee tiwali akụ oyibo nsugbe n'ime na o tiwezili akụ oyibo nsugbe ahụ o mezie ọsịa biko nya gaa naba so o wee bịa jụbazie nke nwaanyị ya nke nwaanyị wee kwetekwa eziokwu so o wee sizi anya ka ihe mezi o ji wee mebu di ya ọsịa mgbe mmata gị emegonu m wee mata gị mgbe mmatazi gị emezi m ga n'iru gị biko gbaghara ọ na-ewezi iwe na-ewe iwe si aka ihe o ji ga-eje mebu di ọ si ya na ọ mara na ọ maara gị unu afụ gị kedu onye agafe atụ ụta n'ihe nke kedu onye chọrọ okwu ọ dịrọ mma ihe onye nke nwoke nke ọzọ a mere wee je tiwebe aka oyibo nsogbu o kwesịrị isi na ọ mara ọ bụrụ na idinego ya bụrụ na idinego nụọ nwaanyị gị kpọrọ ya baa n'ụlọ ịghọtago ọ bụ ihe mgbalị ya na o nwere ihe o mere mana nke ji etiwebe aka oyibo nsogbu enunwa ọ dakwa ihe ka jegede ọ ka o wee bụrụ nke na ị ga-ebu kọpụ ka ọ ka ị bụrụ champion ka ọ gịnị iji wee je kọba ụdị ya na okwu na ụka adago ndị be anyị kedu ndụmọdụ unu ga-enyefa nye nke nwoke nye nke nwaanyị nyekwa na onye gbara asịrị ahụ kedu ihe unu ga-agwafa maka na ihe nke ahụ mere ọ dịrị ọkụkọ ọ jọrọ njọ ọdụ ka a na-eweli nnọọ mma gbube mmadụ ọ bụrụ sọsọ ma iwele egbe na mma gbuo mmadụ ịfụ na oge adị ọzọ ọ blọk ya na-achị shine ịbịakwa itile aja wee nyewele ihe na garị nwanne anyị nwaanyị a na-ebe amara m ihe mmemme ọ sị na ọ dị ka o nwere onye nke nwoke ahụ na-achọtakwala ya onye ọlaikiri onye nkụta nkụ ya ọ chọkwara ịkọrekt ya ifu gị nwanne anyị nwoke kpọrọ nwunye gị baa ụlọ nwunye gị bụ nwunye gị ndị niile na-anụ nwaanyị o nwere onye akwa sịrị na onye amara nwoke kọrọ ụkọ ọ bụ onye ọbụla dị na-echeli ọ bụzi na onye ịma dị na-elie andị oyi gị nwoke ahụ ọ fụrụ gị n'anya ọ chọkwuru itinye gị na gbagharịa ọ bụ ihe jọgburu udene ma sigbuo nkakwụ na ọ ga-apụta wee kọba ụdị ya ahụ mebe ọnụ sala ọ nke ka ebulu kọpụ bụ enye ka ọ bụrụ champion ka ọ ghasalụ mmadụ ihe ịfụrụ na ọ bụ ajọ mmadụ ọkwa ịfụrụ na ọ bụrụ ezigbo mmadụ ọ ya arapụ nwaanyị mmadụ ka ọ nụọ di nke a bụ imebiri ịgba mmadụ mgbụgba ọ bụ ịgba mmadụ mgbụgba bụ ihe a o mee ọ bụrụ ọsọ ma iwele egbe na mma gbuo mmadụ bụ na igburu mmadụ ya bụ onye na-eme ụdị ya kwụsịpụ ya ma ọ bụ na ị na-akwakọ ọ nwekwara onye ị ga-eme ị ga-akwa na frio ime enye mmadụ ọbụkwa na ikele ike na igbu oke ike o nwekwara onye ike na-adịkwa n'ụna ike na-adị n'ụna ya bụ gbara ọgwụ gị ṅụọ unu afụ gị so ndị be anyị nwazialụ na ihe unu ga-agwafa ma nke nwoke gbara asịrị ma nke nwaanyị na-ebe akwa ma nke si obodo oyibo nata duzianụ fa ndụmọdụ onye nụbịa ka onye anụbịa ka onye gbazie ọsọ ka ọ gịnị ọ bụrụ ma uche m nyanụbakwa ya nụbịa maka ọgọrọ agọ osira na asị o kwuru eziokwu andị ọ bụ ihe kpatara ede ji wee bee nwee maka ọ dịrị izi ifuru ihe na-eme na be anyị ọrụ adịrọ ịkala ihe a ka ọtụtụ ndị na-aya ịkwara ihe ndị mmadụ na-aya ọgwụ ihe a ka ụmụ nwaanyị na-aya n'obodo ahụ ọ bụrụ na obodo oyibo onwekwa ihe dịka si weta ka eke onwekwe ọrụ jukwala ebe niile ifuga ihe ụmụ nwaanyị na-aya so ihe nnachi ikwu bụ kpọlie n'ụba agwagomie akwamagwabughị enye kịta
unu duzukwa onye ọdụ ka ọ nụkwalụ ka ọ nụrụ ọ ga-anụ ka ọ nụrụ eche m na ọ dịgo civilize ọkwa isi na o tego aka ịnọ obodo oyibo ahụ ka ezi isi na ịnọ obodo oyibo brain gị kwesịrị imeghele emeghe malụ na onwere ihe omini onwere ihe omini nekwe na anya o ihe nke a anọkata ofu ihe atọ ga-apụta ebido kwubie biko ntụsa anya amanye na anyị akala efu n'anya ndewo no ka emesịa